Excuse me, sir. Sir, I have a surprise for you. Something that will relax, something that will shock you. You can never see it anywhere. Look at it. The last of its kind. Original quality car charger and phone charger made in Japan, assembled in China, packaged in Thailand, shifted in Nigeria by Onye Obodo worldwide. You cannot see it anywhere again. Wow. Very, very affordable. 500, 300. How do you know that I needed car charger? We work with the spirit. Oh my God! Who am I seeing? Who am I seeing? Come here, come here, come here. Look at What's up, you! guy? It's been a long time. Yes. Oh, thank you. Excuse me. How do you know this guy? I wanted to buy car charger for you. Hey, Continue. Onye obodo that still take fake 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 things up and down. Hey, I'm sorry for you. Are you serious? Yes, now. But I needed car charger. If you want car charger, go to Box West here. They have phone, car charger, phone accessories, earpiece, affordable ones. So, like quality, oh, pure quality and affordable. Eh. Yes, oh. So where can I get them? Where can I get them? Eleko Plaza at Onitsha. That is where you get them. Not even expensive. Just how many boxes you just get them. Can we start Let's going? go, Biko. Ịchọ ili m ọbịa. Is Ịchọ ili m. Speechless. Karachika Samadura, Jollof rice, fried chicken. Si Ronaldo Messi, Reki Barakata. Ire, Yekuzula, Yekuzula. Isi esi wee bata. Eke isi malụzi. Uraba, ị na-ajụ ka esi mara. Nwere ka isi adịghị gị mma. Mụ na mmụọ na-akpakọ. Isi esi bata. Mara bụrụ obodo oyibo ka isi. Isi prison. Eziokwu ka asị. Na-ajụ ajụ eziokwu ka ị na-arịa ara. Eziokwu ka asị. Eziokwu. Igbo raka raka. Fried rice, fried chicken. Rabatasa. Rabatasa ma. Ife ma wee baa prison. Ịma na obodo unu na agụụ karị. Agụụ karị n'obodo a, na ụmụ business m na-emevu m ji eri nri ọnụ. Mana anọkọtazi nwee issue na the business. Wee sị ka m baa na business phone. Wee were ego m afụ n'anya. Wee chekọkọọ phone, tụọ phone. Nna m na phone m gotere na ọ dụrụ mma. Na-elesi ya ndị mmadụ. Mana ebe m nọ wee nwezie nsogbu nke wute nri nne na elesi m onye amị phone. Ọkwa ya mere eji kwụrụ m tụọ m nga. Ayi, rege. Skiborobo ski, skiborobara, rebe. So ichiche ebe iyi ego phone. Iyi agaji azụrụ phone na nke ndị Mores. Na-ere original direct Belgium, UK use, very used, the original, very affordable. Ọ ya bụ ije godu, ịma na everything nọ intact. Ndị na-anọ na main market Ọnịcha, na-anọ na Lagos, na-anọ na Abuja. Ibidi follow ha na Instagram, ọkpụkpọ ha na phone, emere gị ebe. Ị hapụ ya jego afịa nweka, lesi onye amị. Ịbaa prison. Ị bịa ebe a bi disturb ka mekpere gị ekpere. Nye phone na-aba. Ebe a ka si gote. Mores. Asị m gịnị? Morris. Morris. So, ị ma ebe wesị time m? Ọ maka na yi suit. Ya iyi pere gị mụ gwa pere gị anya. Ị gbakwa ebe kwa na-eche m ka m ha cancel. Ọ bụrụ na Nsị gị Mores, ọsị Mori. Jiri ntị gị aka. Ọ naghị ezuzu. Ọ gị ije na prison ọzọ. Mba. Zuru ezi akwụkwọ nsọ. Ọ njere kịta. Ọsha, chọrọ ụbọchị naira. Mba na ịka ịnọ mgbe ụbọchị na kịta apịa ya isi. Maka na m bụ pastọ. Anyị go n'ala before mba pastoral work. Rebo raka. Next.